But what's one like one line working to pressing. This one of our brother. No, I watch it. Watch to the end. It's not me. Because I buy new economy the cheap. I'm a pressure. Na for nanya. Yotago. It's true. Na balege. Mama Let me follow see. the account. Na for Yes, my pay your bill. nanya. Operation game is here. Hi, near. Get go see Casa Quazo. I can't remember. Why is Okaji Zaza? Why he? I'm gonna buy that. So it's name of operation of on your back here. Imo State. Ebe Imo State. Oyo Gota. Kebo no Gota. Kafa village no Gota. Just Zamo Kafa village no Gota. Mbala. Mbala Agba. Kebi bi na Lagos. Ejigbo. Kefe na alo. Eba ke na alo. Ina alo azgen. Kede na alo az. Machine. Salary give be gone. Salary yala kwa yala 40,000 naira. 40,000 a month. I need your family. And then I will go on over there. And I will go 40,000 every month. Kedi Janaki bread. Bread na granite. Ije go theater. And when you see naturally go there and I help with her. Mineral. It just a go mineral. Okay, for about when I don't mean when I half of about when I they buy in a half of and I'm not near about a company. Pitagon. If they produce plastics. How come on? I didn't say Pitagon we go to the annual railway. I can go to the Pitagon company, plastic company for employing him. All the his. Pitagon no one has only so one. I go gas. No gas na so yakata. Gas you're gonna put na ball near the millions. Nah? 10,000 there, it's okay. It's okay. One Chineke Dregi. One neighbor bit like a Chineke Dregi. Sir? Mamma. Sir? I got you. Yes, sir. Got your family. Yes, sir. You give me the lower. Don't you care? Yes, sir. I got Dregilambo. Yes, sir. Got Dregilambo. Yes, sir. I got Dregilambo. Yes, sir. Mamma. Yes, sir. You say Lamba Tono Chineke Laka. Yes, sir. Or you had to make it. Yes, sir. One Mamma. Yes, sir. Hey. One Mamma. Yes, sir. Chineke Nam. You got your magic. Yes, sir. No jam. Lamba. Chipia. Nam Chipia. No down for Nam. 1 month. Dal. One day, Mamma. I'm Leonardo Zoma. I make it. 1 month. Mamma. I want to forget 10,000 naira. Go to Tinim Punina. 10,000 naira. 10,000 naira. 10. Go to Tinim Punina. Every okay, mother. I am a junior. Biaga Bia. I am a junior. I am a junior. Bia. In my phone number. On a gaga. I don't get problem number again. And I'm on live on internet. And do munai. Then there's some nazo. Mama Haga one other again. And when they go my phone number. And when I can number. When back I can number. Volume phone number. 080 35 147 7
60. Ọgwụcha 080 351 47260 MTN. Na account number gị bụ gịnị? 27 Ke bank Eco. Boy. 27 41 41 31 31 55 94 94 27 41 31 55 94 Eco Bank. Then account name gave again. Leonard. Yo Leonard. L-O-E L-E Uzoma Agwagwacha Eco Bank ọkwa ya? Phone number ihe akpọrọ miracle ga-emelụ gị taa. Ị na-anụ? Anyị bụ ndị omenala Igbo, ndị na-akwalite omenala Igbo. Ichi azụ na omenala Igbo bụ ichi azụ n'ịfụ mmadụ ibe anyị n'anya dịka ndị Igbo si fụ onwe anyị n'anya. Enwegoro ndị na-ebe asịwa na ha ga-adachi gị 20,000 ma 10,000 site tụrụ ụmụnwa bụ nwanne gị nwoke bụ onye Igbo maka iji anụrụ asụsụ maka na Igbo ka ị bụ gosi na ofu na ka anyị ncha bụ site na mụnwa tụrụ ụmụnwa tata ego ifubere na akaụntụ gị ị ga-afụ ya taa. Anyị na-ekwe na-asị ise anyị bụ ndị omenala. Anyị sịrị na anyị niile onye ọcha ịbịa gwa anyị na chi ha ga-enyere anyị aka maka na mgbe gboo ihe ndị nna anyị gwara bụ onye ya na gịnị ọkọkọ mmadụ gakwuru mmadụ ibe gị. So ụmụ Igbo, I urge you to bless this man. Gozienu nwoke a mere operation o bụ ya n'ihe o bụ na ngata na o ji igote bread na mineral. Nke a bụ ihe afọ anya wepụta ya ka afọ. O ji igote bread na mineral na enya wepụta granọt ọ sị na ọfụrụ ego o ji egote mineral. Ọ gafebolu m onye iru ebe a chie taa azụ maka ndị mmadụ iyom ihe sef ama m edere m ya n'alụ. People always like to talk to me, tell me their problem. I'm telling you. You know what I mean? Now, Oga Felucci, I don't know hotel and lodge, but I can show you. Maybe next time I will not lodge here again for security reason. Makonye China and so on and so on. And I've been lodged here. Na Ajao Estate. Okay? I can lodge in Ajao Estate. So, now, neighbors not alone na Pinnacle Pentagon company. Nalo plastic. And the mother go na phone. Zawa call. Zawa no do to na pop. Zapik, Huh? Yes, sir. Okay. Okay, thank you. Yes, I got you. Okay. Ndo to ya bego tada ge afọ ya ị na-preach. Hello? Nwachukwu daalụ. Daalụ ebe isi weta mmaji kwuru mmaji o. Daalụ Nwachukwu. Daalụ mmadụ ka eji aga. Mmadụ ka eji aga. Kpọkwa nọmba gị ahụ again. Kpọkwa the phone number again. 080 35 14 72 60 080 35 14 72 60. Ihe emela ebe ego ọbụla ya enye ga-ejekwana nye ndị ụka. Ị na-anụ na-ekwu enye ya pastọ enye ya reverend fada na ha achọghị ịgwa ya eziokwu. Anyị ejego obodo oyibo ị na-anụ bi ebe ndị ọcha butere ụka. Ị na-anụ na-ekwu mgbe Chineke na-enye obodo ego mgbe o nye ha resources ndị ọ dị n'aka ka ozu onye ọbụla bụ gọọmenti. Ị na-anụ na-ekwu enweghị Chineke na-enye ego separate. Ihe niile mụ na gị nweta bụ by opportunity na Nigeria and ọ dabalị gị nweta ego na Nigeria kidnapper na-achọrịkwa ndị ahụ ji ego kwa eziokwu
kidnapper bịa n'ogo chọwa gị maka na ijighị ego ọkụ ya na-ege ntị kedu ndị Igbo gwara ya ụmụnna nwezu akịrị na si eme gịnị ụmụnna nwezu akịrị na si ana ọkwa eziokwu which means ọ bụrụ na gọọmenti wee mere ka egozie onye ọbụla nwere onye ga-abụ onye iro mmadụ taa na kama ndị ụka ya agwa anyị nọọ gọọmenti na-eme anyị agwa anyị nọọ setan ifunugo setan anya sinsa amụrụ gị ifuga ya anya n'ọsọ n'ọnụ ka ị na-anụ ya ihe a bụ ihe Jizọs na setan bụ ihe ndọcha kreti to full Africa ịghọtago malụkwa na 400 years ago na ndọcha bịara ebe akpụrụ nne na nna anyị gbuo ghara eghere for 400 years before ha bịa ya malụgo Chineke kedu afọ Igbo gị fọm anyị na-azụ ihe dịka Chukwu Ebuka Chukwu dị ọkụ ya enwe villages a na-akparo Chukwu ọkụ ya before the white man came true of us so emechazi gwazi anyị na papa mụta mụ na gị bụ evu ọ dị mma na nke ha nwa bụ sent ọ dị mma so ihe nchọrọ ịgwa gị taata bụ gịnị ego ọbụla abata na akaụntụ gị dịkwa na-enye ya ndị ụka inye ya ndị ụka nye ya ndị fada enwe problem we'll monitor you. I know a lot of people will support you. We'll monitor you to make sure need ego about either need to establish a business. We'll follow you up. Then this one need to establish a good business. Get a family building a duplex or be hojo. You like it, yeah? So because call be pataga market when you go 2 years a city in every day. You put an is not better he jelly yamelinji be abo here. You just coincidence so he end up. A preach katam name patanilo. You wear for oh? What you go look at here? I trouble that on a company again. Oh, damn, oh, seeker. So, Munam Dalun in they are part of here in a preach. Oh, no, they are about go get them. Before that, and each now, look at how much it is going to count you. So when you make a type, pay 200 to 150 or 300 or 500 and grab an account. Okay. Unuso kweze ka million ba million. No can we 1 million account to get to a company now. Actually, nuku business okay, establish area business. You know, this is it. Otu amana ge sa atụkọta ego ka enyelu onye aka maka na mụ na gị ji otu aga gọọmenti anyị si jide ego m na ha kwesịrị ịtụkọta ya nye anyị ọ bụrụ ya na ekpere we need our money. We need our resources. Chukwu abịa menyegwola anyị sị m na ọ dị n'aka Jizọs nọ na-enye akụnụba ị ga-enye m akụnụba nwaanyị Igbo na-ere pure water inye m akụnụba Jizọs nye m akụnụba ụmụnne m baa Mediterranean Sea jewe Europe Jizọs nye m akụnụba